Ndị mana ege m tekene kwa mụ na ya bụ mmiri enwelo unu share video maka ndị agwọta yotago because na kemgbe getting to ofu ọnwa kịta nọ n'ihe anyị na-ayazi na Nigeria kịta bụ agwọ imago kensi agwọtacha that again mana there are so many unconfirmed stories megon mande na asị na mgbe ebu ya na agwọ juka wee fụ agwọ na moto bia mande na asị na the girl na azụ agwọ na onwere agwọ as imago aspect na yard. All these things I am nke bụ eziokwu mana the only thing bụ na-ekwude unu chukwu ọsụsụ chukwu nna onye na-afụ na ife afọ na azụzụ ma nke bụ eziokwu. So na this video kita biko no kan na ya amụta one or two yotago ya amụta one or two and inelikwa anya ihe na-ege ntị ọfụma ị na-ege ntị afa ọ ya akpọ igecha ntị afọ inene dị akwụkwọ ọfụma ka ịma na unu enwere ya then you share the video ka ịma na onwere onye ya afụ ya ọ ya abala ụlọ because ihe anyị nọ bụ onye fụnya ka ọlụ nwanne ya yotago. So ka ị na-afụ video ya na ha nwe ihe ya anya gị subscribe na our channel nwekwana ihe ya anya gị igbe notification gị subscribe chi igbe notification gị like video nwekwana nke fọ dị mma ịchọ ikwu tinye na comment section ịmago tinye na comment section kọwaa respectively yotago ka mmadụ si na mmadụ si discourse yotago because na mmiri enwelo anyị nwe ya so onye na-eme omenala ọ bụkwa dibịa ọ bụ dibịa ọ na-eme sobali so nke sobali ya ka nna aghọtara ma elu onwe gị dibịa gị na kpụ elu onwe gị n'ime ụlọ that is my own belief mana nke bezbe bute foreign god dosa na Igbo si na ihe dị ya that one is another different ball game altogether. So ndị anụ ta jikwa wee na-asị dododo ke na afọ vidio kabakwa na arụ n'elu ya n'isi biko pay na attention maka ọ dị very very important. The other time wetebụgo m vidio nke one woman na-ekwu okwu ka agwọ si ihe na attract agwọ n'ime ụlọ and I love the fact that many people enjoyed it. Many people imago put their interest in ya nenekwa aghọta ihe na-eme na the video and also share their own opinion concerning it. So na hunu skwa wee welcome nke ahụ sikwa na na welcome nke mmiri enwelo ọkọwacha kọwa ka ihe esi wee ke onwe gị ụdọ n'aka in case ọ bụ na n'aka bụrụ n'ụkwụ ebe ọ bụ na o si wee taa gị ịmala ebe ya eme gịnị ihe ebido kebe nya bụ ụdọ eke ka o wee nwee ike baalụ gị ụlọ. So amazụkwa m ihe ọzọ unu chọọ ka mmelu ụlọ because this channel has been so helpful to many. Just that a lot of people now like in attack have a Thanksgiving or testimony. But here has been very, very helpful. And we also want to encourage you to keep coming and keep watching. God one. This video maka ndị agwọ tara ma ọ ndị agwọ ka ya ata. Video m chọrọ iplele unu na-awụ na finally mmiri enwile ọkala akwụ of ịgbalịa m review n'ọgwụ agwọ ma ị chọkwa ịdị interested na video anyị gee ntị iji pay attention mụta ọgwụ agwọ na this video m mepelele gị na ebe mmiri enwilo kụziri onye agwọ tara the things the herbs ihe weta put oyi in order and the things solution ihe follow ka the person ghara ịnwụ na the agwọ tara ya is a very simple thing ka the person ghara ịnwụ na the agwọ tara ya because ọ dị ntị njọ na agwọ common agwọ tara mmadụ the person nwụọ na Igbo ebe anyị nwere so many rules and herbs nọ n'ọhịa that can cure that person. The same thing ma onye akpị gbara ma all these things. So pay attention to this video ma ihe ekwe na-ekwe my brother jewoka bọsị ọ tara gị ma ha chọọ dị ahụba gee ntị amamiyo na agba ife na bun utasa ede amamiyo ma ife ife anyị na-akpụ ya bụ okpoto mmụọ amama bụ oyibi achọkwa m ịma bụ oyibi okpoto mmụọ ịmalụga ife amamiyo na akpụ ya na bun. Now ọ bụ na onye ọbụla agbọtali maọbụ akpịtalị ya first thing first ị ga-eme bụ onye bụ akpị gbalụ maọbụ agbọtali ya weta akwa ọ bụ na n'ụkwụ ka ọ tali ya na ọ tali ya n'ụkwụ jee kedu ya akwa ebe a maọbụ ebe a ka the venue of that travel na to the heart of the person no ọ baa na heart ogbuo the person
don't allow the venom ka ọ travel wee baa na heart of the person. Ọ bara na heart o jee ebe enu ọbala si apọmpụ o jee ebe ọ blọk anya ya bụ na ogbuo the person. Don't allow the venom ka ọ travel wee baa na heart of the person. Ọ bara na heart o jee ebe enu ọbala si apọmpụ o jee ebe ọ blọk anya ya bụ na ogbuo the person. So if you ga-eme bụ that venom na-aga ije kechie the place nya first thing first ị ga-eme ma ọ bụ akpị gbala onye ahụ ma ọ bụ agba ọtali ya jee kechie anya ọ bụrụ na ọ n'aka ka ọ gbalị ikechie anya ebe a ka the venom ka ọ kwụsịgodo ọbala abụ ịdị na-egbu ovu ka ọ na-afịa ụta ọbala afịa ụta ka the venom dafụ na space wee penetrate ya kechie anya ụkwụ ma ọ kechie anya ka that's the first thing. Another thing bụ ịchọ okpete mmụọ ọ bụ na ịchọta okpete mmụọ anụnwa iweta ya inye the person onye a na-atụ ya na-eni ya ọ na-egbu mmadụ onye a na-atụ ya na-eni ya that's number one. Number two, ị chọọlụ m adụ bụ aka inu chọọlụ m aka inu ọ bụ na iweta aka inu iweta okpete mma iweta ahịhịa nke a mama ewu na-abụ ya na bụ unu ebe na-agba ahịhịa o nwere one foul smell ị na-anya efo flawa ọ na-amịta efo ya ahịhịa dị so dangerous. Ahịhịa na-agbọ so many things mana ka akwụgodo maka agbọ onye ọbụla agbọ talụ chọta ahịhịa iweta ahịhịa na squeeze anya weta ogbete mma squeeze anya weta aka inu squeeze anya saa anya asa kacha anya na mmiri kpolie wunye na ikwe pandobia mgbe isugidele ya ihe esutu ihe achịta ahụ nne anya mmiri ya panye ya na glass cup maọbụ cup ma whatever stainless cup ma rubber cup panye ya n'ime ya ịpa isi anya n'ime ya bulu mmiri abụcha onye abụ ka ọ ṅụọ o nwere ya agba ga-emezi ọzọ onye aṅụọ dị mmiri dan ihe ọzọ ị ga-eme bụ jee weta chaf ya tinye ya n'akwa weta rezọ blade jee ebe na-agba ọnụtala ọnya jee tụọ ọnya rezọ ugbolo tụọ ọnya rezọ ka ọ balapụta ya dị ka ebe 4 iwelu datin iwelu akwa kedu onye na dị chaf ya isulu esu ebe isi papụta mmiri ya dazi chaf ya ịpapụtara mmiri were ya tinye ya kparịkwa mmiri ya na that place ọ gbọtala ọnya kedu ya anya ya bụ ihe ị ga-eme. Then ọ bụ na onye poison onye lili poison this thing is needed obodo mmụọ is needed ọ bụla onye lili poison the same way ị ga-eji wee nye onye abụ datin ka ọnwụ ka anya ya ọ ga-agbọ poison ya nugo na mmadụ gbọ poison oyi ya ga-eme ọgbọ the poison ihe a na-agbọ convulsion ụmụazị